meche ejeke ọkọkwa ụmụozi a mụrụ mmanwụ egwu a na-atara oburu ụzọ egwu a ji bịanụ egwu a na-apịalụ ụmụ anam n'Indonesia Arize Okechu Okogbu Ugebanaja 1 na Nam Udogwu na Jakarta Udogwu anya aka melọgụ che ide anya hey ere obeche mgbe eji na mmanya ọ dị ya daalụ obodo nne m nna m ojuke elu ụwa nne m nna m ibe dị n'ụwa nọ obodo nne m na nna m ibe dị n'ụwa nne m na nna m ibe dị n'ụwa echukwu ebu ka echike elu ụwa echukwu ebu ka echike elu ụwa na ya ịmana chukwu ebu ka ebe n'elu ụwa echukwu ebu ka ewu n'elu mmanụ amechi echeke nwanne baba na ya anyị bụ nne m chukwu elu ụwa amechi echeke nwanne papa ụmụ ha na-amụ ndị je elu obodo ụmụ ha na-amụ ndị je elu obodo nata amechi echeke nwanne papa Solomon golire oro mmadụ bụ mmanwụ ọka ezi bido ibe egwu malụ ụmụ ha na-amụ ndị je elu obodo nata ụmụ ha na-amụ ndị je elu obodo ụmụ Igbo ka anyị na-abaghị ndị oresi ya ụmụ Igbo ka anyị nyebe ndị oresi ya ka anyị biri obodo ka anyị na-abaghị ndị oresi ya ụmụ Igbo ka anyị na-abaghị ndị oresi ya obodo ka anyị nyebe ndị oresi ya ka anyị biri obodo Arize Okechu ndị oresi ya ịmali Arize Okechu ndị oresi ya Arize Okechu ndị oresi ya bụ mmanwụ Arize Okechu na ndị oresi ya Arize Okechu nwanne ewu nwetali ya ịmali Arize Okechu nwanne ewu nweli ya ọmọja agata nwanne ewu zuru ya mmalụ Arize Okechu wa bụ ụlọ ewu odogwu ego emo nwanne papa jalege Solomon golibe ibe egwu malụ Ugebanaja nwanne ewu nọ na mmanwụ egwu Ugebanaja nwa je elu obodo mmanwụ Arize Okechu nwanne ozuli ya Arize Okechu ndị egwu ụmụ keneli gị ọka ezi bido ibe echinyelụ m ego Arize Okechu nwanne ozuli ya ego Arize Okechu nwanne benja bụ mmanwụ nwanne beji ndị egwu ụmụ keneli gị Arize Okechu ndị egwu ụmụ keneli ya hey Arize Okechu Okogbu odogwu ego Ugebanaja 1 n'Indonesia odogwu na Jakarta odogwu anyị keneli gị ọ dị ụmụ Igbo ka anyị na-abaghị ndị oresi ya obodo ka anyị na-aza ndị oresi ya ka anyị bili obodo ka anyị jebe ndị oresi ya obodo ka anyị na-abaghị ndị oresi ya ekwe nke nwe onye kwe mụ dị onye kwe onye nwe onye kwe mụ dị mmadụ onye kwe ndị oresi ya ekwe onye mụ ndị oresi ya Ematu onye kwe ndị oresi ya Ematu onye mụ onye kwe mụ dị enwanne alọ ya ndị oresi ya Ematu onye mụ nwanne ewu nwere ya araba Ematu onye kwe nwanne ewu dị ka nnukwu mmanwụ ekwe nke mụ nwa je elu obodo ebube agwụ onye mụ ndị egwu ụmụ keneli gị ebube agwụ onye mụ ndị egwu ụmụ keneli ya agwọ emo matụrụ ene ka nnukwu mmanwụ ebube agwọ emo nwanne papa na-agwụgwọ egwu ya ulumugolibe ire egwu melụmụ araba onye kwe mmodu egwu agwụwa n'Indonesia odogwu ego Arize Okechu ọ sị ka anyị kene gị daalụ ịmalụ ebuchi emo nwanne egwu zuru ya okeke nke mụ mgbo mụ ana m ọmụlị ya ebuchi ọhịa mụ mgbo mụ ana m ọmụlị ya
okeke nke bụ nwanne m nwere ihe araba ya okechi ohe m nwanne m nke n'ili ihe ebuchi nke bụ nwanne papa na ngwu egwu okeke nke bụ nwanne elu obodo nata ebuchi ohe m nwanne m nwere ihe ebuchi nke bụ ndị ndoresi ya okeke ebuchi ndị ndoresi ya power bụ right ndị ndoresi ya ebuchi ohe m ndị ndoresi ya power bụ right ndị ndoresi ya ebuchi ohe m nwanne m zuru ya ego power bụ right nwanne m jele kpata ego iwe ebuchi nke m ndị bụ ụmụ nke n'ili ya nwanne chi ike okeke n'ọmụlụ ya araba ebuchi ohe m ndị ego ụmụ nke n'ili gị solomu nke m power bụ right obodo solomu nke na power bụ right nke n'oli akụ gị jele nwanya araba ebuchi ohe m nwanne m nwere ya ebuchi power bright okeke kedu maka Chinemeze ezi nwa gị papa Chinemeze anyị kelere gị anya ide obodo nne m na nna m ibe dị n'ụwa monde ohe m ndị ndoresi ya emonde ohe m ndị ndoresi ya emonde ohe m nwanne m nwere ya monde dezuno ndị ndoresi ya araba emonde ohe m ndị egwu ụmụ nke n'ili gị emonde ohe m nwa mgbe des na ọbụ mma eji m amanda ndị egwu ụmụ nke n'ili gị amada nke m mmịata na mụmụle emonde ohe m mmadụ ịnụ nwere nkwete emonde nke m amanda nọ dị ka nnukwu mmanwụ emonde ohe m ndị egwu ụmụ nyere ya araba ego emechi echeke nwanne bụ ebụ emonde ohe m mmadụ edes nọ lechawe lalọdụ ka ịbụ nwanne m amale m lalọdụ ka ịbụ nwanne m amale m araba ego emonde ohe m ndị egwu ụmụ ya lege araba ego dezuno nke m ndị ndoresi abụ mmanwụ monde dezuno ndị ndoresi ya emonde nke m nwanne m nwere ya monde dezuno papa Chiamanda Amanda investment alizo kechoko ugaba na jawa basta kelege halo kama no dogu ke mo dogu anamu ade kai ke mo dogu anamu no ade ko e mo dogu anamu mole ade ko e mo ndi ndoresi yo ade kan ke mo ndi ndoresi yo mole ade kan ke mo nwanne m zuru ya ego aka isi bido ibe egwu manụ ana m ọsọ nke m odogwu ana m ọmọle ya ede ka nke m nwanne m zuru ya ọmọcha akata ndị egwu ụmụ nke n'eli gị ọmọcha akata nwanne m amale gị ede ka nke m nwanne m kpatala ya ọka isi bido ibe echi melụ ike na asatọ nwanne m jalụ nata adịka ohe m odogwu ana m abego ke m ndị egwu ụmụ jala gị obodo ego abego ke m ndị egwu ụmụ jala gị awara ọka etitere ọrụ ochi gala ya awara ego ya dịka odogwu ana m dịka wan n'Indonesia odogwu ego edozi maka Anagboso Junior ezi nwa gị anyị ga-egwu ana kelekwe Chinedu odogwu ana m Chizi odogwu igwe fọmati odogwu n'Indonesia anya obodo chekwa nke mụ afela meme tụwado eme ụdụ aka mmikwu afela meme ụdụ aka mmikwu na-atazi ya tụwado nke mụ ndị egwu ụmụ jara ya tụwado nke mụ ndị ndoresi ya onomala ya afela meme ndị ndoresi ya ego tụwado emu ndị ndoresi ya ụdụ aka nke mụ nwanne m nwere ekwete olugo mgbe nji agwa egwu chikelụ araba ego egwu ndị dozie n'elu nwawo emechi ejeke nwanne gbabalị ya ụdụ aka nke mụ ụdụ aka mmikwu afela meme ụdụ aka mmikwu
ngwa kenoli akụ gị n'elu nwa ijela nwanya fela meme bụ mmanwụ lalọdụ oke bụ nwanne m amala ịmụ odu aka nke m odu aka mmigwu chụwadụ odu aka afela meme odu egwu ego kedụzi maka amechi fine boy odu aka n'india anya Omigbo ka anyị na-aba Indonesia Omigbo ka anyị jebe Indonesia Omigbo ka anyị na-aba Indonesia ka anyị nata Obodo ka anyị jebe Indonesia ka anyị bili Obodo ka anyị jebe Indonesia ka anyị bili Obodo nne m na nna m ibe dị n'ụwa Ebu na nna m ibe dị n'ụwa Ebe anyị ọka wa nwanne m nwere ya Ọkawo nke m onwe ba na male ebe anyị ọkawo nwanne ma male ife ka oke m ndị Indonesia ebe anyị nke m ndị Indonesia ife ka obi gị ndị Indonesia ego amechie cheke nwanne ba amawo araba ọkawo onwe ba nwa jelu obodo nata kama na nne m na nna m ibe dị n'ụwa araba ibe ka ọ na-eme anyị bụ Igbo ego ebe anyị oyi mụ nwanne m nwere ya njide ifeko were ụlọ abụ anya edizi maka ebe anyị fọradọn n'India anyị ga-erekwu ya ebe ji oyi mụ oke okwu na amala nye ebe ji okechu nwanne m nwere ya ebe ji oyi mụ ndị bụ nwoke niile ebe jabigi nwanne m ka nnukwu mmanwụ oke bụ nke bụ mmeta na mụmụle amechie cheke nwanne baba dị ya okpuru ego eyi Samelu nna ka enwe mmadụ n'ọbịa Samelu onye bụ onwe mmadụ izuli ya nwa m nna ka ọrụ mmadụ bụ mmanwụ Samelu onye bụ ọrụ mmadụ bụ mmanwụ Samelu ndeke ndị egwu nwoke niile Samelu ndeke ndị Indonesia Samelu ndeke ndị Indonesia Samelu ndeke ndị Indonesia ego sulumu bolive iwe melu arawa wodogwo emo nwanne ma malenge kunugwo emo nwanne ma malenge wodogwu Samelu wodogwu aka Sam wodogwu onye mmịata obodo eze anya Arizona Okechu waska kere unu anya ube suje ube abe dije sawa hey otokotoko imala chana mu oye mu akọlù na malenya chana mu oye mu akọlù ni zulie Sana mu ke mu akwalu de ka nogo ma o ke se bi do ibe go melomo ole Sana mu e mo wana lindia go ebili Sana mu e mo ndigu mu ke nilingi e male wana ke mo wana mu zulie abada Sana mu ke mu akwalu de ka nogo ma o ke se bi do ibe go melomo oruru ego achana ma bolu aka the youngest property Ike n'India, nwa bọọlụ, Ariza Okodoko waska kenege o. Eluzi maka Odigbo, Captain, Odogwu n'India, yesu nwanne yi, anya. Omigbo ka anyị ga-ebe Indonesia o. Obodo ka anyị na-aza Indonesia ka anyị bili. Ụmụ anam n'Indonesia o. Ụmụ anam n'Indonesia o. Ụmụ anam n'ije n'obodo nata. Ụrọfọ emu ndị egwu ụmụ mali. Ụrọfọ emu ndị egwu ụmụ mali. Solomon ebugo ibe egwu melụ. Solomon ebugo egwu chikela ya. Wamwa nekwe nwanne papa bụ mmanwụ Solomon n'ugo egwu chikela mụ araba ego Ayibo nne m nwanne m na ya o Prof Bigi nwanne m na ya Obodo wamwa nekwe ndị egwu mụ keneli ya Solomon ebugo egwu chikela ya nụ
ịmala nwa mụọ na-egwe nwanne ịmụ dị ka nnukwu mmanwụ prọfụ bigi nwanne gbabara gbuo egwu adịzi ogeju nwanne egwu keneli gị ọka isi bido ibe igwu melụ araba na mechi echa nke nwanne babawo ururu ego ururu ugolibe iri chigalụ araba ike obodo udoka nke mụ onye aka n'ọnụ ya udoka nke mụ onye aka mmigwuo anyị ka ịzọba nwoke nọ mụtara ya udoka bigi nwajelu obodo araba udoka nke mụ ndị egwu ụjala gị ururu ego udoka nke mụ nwanne mụ nwere ihe araba udoka bigi ndị ndoresi ya aka ịzọba ndị ndoresi ya udoka nke mụ ndị ndoresi ya udoka ịbụgo ibe egwu melụ udoka nke mụ nka m udoka bụ mmanwụ udoka nke mụ ndị egwu kenele ịmana aka ịzọba nwanne papa na-agwụ egwu udoka bigi ọrụ mmadụ na ya ịnọgwụ ya udoka aka ịzọba udogwu Indonesia anyị si na nwa igwe ya bụ igwe anyị amechi ọchịka alụchi egwu ana m anyị ka nọ na mmanwụ egwu ọ dị obodo lebi ọhịa mụ nwọrọ ọmọbe lebi n'usodokwu nwọrọ ọmọbe bụ mmanwụ lebi ọhịa mụ nwọrọ ọmọbe araba lebi n'usebugo ibe egwu melụ lebi n'usebugo egwu chikala anyị lebi n'usodokwu ndị ndoresi ya obodo gwa mụ na alụ ndị ndoresi ya ịmala gwa mụ na alụ ndị ndoresi ya ilebi ọhịa mụ ndị ndoresi ya obodo gwa mụ na alụ ndị ndoresi ya bụ odogwu alọdụ oke bụ nwanne mamalenge ọmụja akata ndị igwu ụmụ kenele gị ilebi ọhịa mụ ndị egwu ahịa jala gị ịnọbụ ya livinus nnalụ n'ọrụ metiti aka ekpuchewawa Indonesia udogwu na namụ ọ dị a keduzi maka achọna m nwanne gwara authentic ọgalego landlord na Delta chana m ọhịa m authentic na ọka mma anekwe ọhịa m anekwe rọfu na-alụ ọlụ anekwe ọhịa m anekwe rọfu oruru ego achana m ọhịa m anekwe rọfu ego ọte nke m ndị egwu ụmụ kenele gị mgbake n'ibe emere egwu chikere ụmụ chana m ọhịa m ndị egwu ụmụ jala gị ọte nke m ndị egwu ụmụ kenele gị chana m nke m nwa jeli ndị a nwee nata ibegwu na-eme nwanne babawo anyị ya ọta nwanne m odogwuri ndị a ọ dị a anyị ji egwu a na-ekele febọ ụdalọ ya bụ febọ wuli odogwu ego okwu ya nwawe odogwu Indonesia anyị kelele gị anyị wejile egwu a na-ekelekwa ebuka ọka bụ anis odogwu Indonesia anyị kelele gị n'alọlụ ịmana ebuke nke mụ ndị Indonesia odogwu ebuka emu ndị Indonesia ọka bụ ha na-esi ndị Indonesia amechi eche nke nwanne bụ apa Christian ebugo ibe ego mela nwa mụ agbatara Indonesia ya Christian enwe obodo eze araba ọka ezi bido ibe ego mela ọmụ oruru ego nwazu ubike na Indonesia okiri ego okiri Christian azubike agbata Indonesia anyị kelele gị anyị wejila ebe na ekele demo demokrasi odogwu igwebike ọhịa mụ ọka nkwa ọnọ mụrụ ya araba gwebike ọhịa eme nwele mụ eze chi o nwata na-achọ ndị Indonesia ego gwebike ọhịa mụ ndị Indonesia obodo igwebike nke mụ nwanne m nwere ya araba ego nwata na-achọ nwa jelu obodo nata igwebike ọhịa mụ ọka nkwa ọnọ mụrụ ya araba igwebike ọkọgwọ nwata na-achọ nke ya nume nwere mana m Ideal Adizo Kojoko was like Arizona, Governor
Udogwego Omondo Arizo Gechundi Egu Mujalia Ugaba na Jawan Umimbo Kaina ba Indonesia Kaina ba Indonesia Umimbo Kaina ba Indonesia Kaibili Kaina ba Indonesia Omo Anamu na Indonesia Kaina ba Indonesia Omo Anamu na Indonesia Kaina ba Indonesia Arizo Gechuande Mukilia Kaina ba Indonesia Omo Kaina ba Indonesia Kaibili Kaina ba Indonesia Nande Kemu Wande Mujulia Nande Akoba Wande Mundekama Omodo Akoba Kemu Akoba Nande Akoba Kemu Akoba Nande Nande Akoba Wande Mundekanogo Nande Kemu Omoja Katao Michiche ke Wande Bwambao Araba Ego Nande Akoba Eke Classic Nadis Ike Namde Atanam Oga na Jakarta Ebuche Osi Opa Aikenegi Arizo Kuchu Osi Aikenegi Ugeba na Jawan Dalo Aize Gwanekene Siwai Chukuma Eke Onyame Odogwu na Mme Atanamu Ike na Togo Anya Omondo nemo na nna m ibe dị n'ụwa siwaye ohe m nwanne papa na egwu amechi nche nke ndị igwu m jara ya olumugoliwe ibe egwu mela ya chedo ohe m chedu ga-egbu chedu ga-egbu chedu ga-egbu chedu ga-egbu chedu ga-egbu obodo chedu ọbata ndị egwu m jara ya Emana chedu ọbata ndị egwu m keneli ya Echedu ọbata chedu ga-egbu mma Egebu nnekwe nwanne egwu nwere ya araba Echedu nnekwe nwanne egwu nwere ya oruru egwu Ochewe m ọgọ chedu ga-egbu Kenoli apụ gị jele nwanya o Chedu ga-egbu nnekwe ọrụ metiti odogwu ego Obodo Ikechu nke mụ Ikechu ibi Edewe ne matu igwego no nwere Ikechu kemu Ikechu ebi araba igwego kemu edewe ne matu Ai mo nebe dewe ne matu bo ma Umi bo mango nwanne pamba oruru ego igwego kemu nwanne nwere araba igwego kemu edewe ne matu Ikechu kemu nwanne mo patale Landlord kemu nwanne mama Mbake n'oli akụ gị n'ụwa o Ijele nwanya igwego n'onwelie Anwụli ọha enwe igwego dị n'ọgụ ya Anwụli ike enwe igwego iwe atụ Ekwini ike enwe igwego iwe atụ o Anwụli ike chu eru iwe atụ Kweni ụmụ nwanyị Anya Ajilegwa na kere Chedu Sunday Big C Odogwego Kedu maka oli akụ gị Ijele nwanya Anya Omodo chedu ke mu chedu Sunday no Chedu oye mu chedu Sunday o no malia Ebiki si one day mu welia Chedu ke mu meta na mo molia Ebiki si waje logodo Emana chijeke ke mu one day mu patalia Chijeke ke mu one day mu welia no malia Chijeke ke mu waje logodo nata Odogo ma bigi nwanne emu nwere ya tijeke ogologo mma odogwu ego obi atana m iluzi maka odogala nna ya odogala nwanne eke odogwu ndị a anya chidozie nke mụ dozie peta o idozie ọhịa mụ dozie peta o edozie nke mụ nwa mmiri ikwu o nwanne elege peta o Idozie nke mụ ndị egwu nwoke n'eli ya Oke isi bido ibe ego malọbụ Kama ka ike na nwanne gị malia ego Igwe na-aga na nwaje elu obodo igine odogwu aji nwanne m Dogu na gana Obodo chedu ọhịa mụ chedu obugo Obugo ike agwụ chedu obugo Eji m obugo ibugo ibe ego mela ya eji ego
amechie cheke nwanne chọpụ epolu oke chu ndị egwu ụmụ keneli ya chụwado nke mụ ndị egwu ụmụ jalege ịmana epolu oke chu nwanne egwu welie araba amechie cheke nwanne papa ulumugoliwe ibe igwu mela ya nụ ebuka ọgbanje nwanne egwu welie obodo ọgbanje nke mụ ndị egwu ụmụ galia ebuka ọgbanje nwanne Mike o araba ego amechi cheke nwanne papa o nnoso dalọ ebugo ibe egwu mela ya ụdalọ ịzọba ndị igwu ụmụ jala odogwu ịmana agwụghị ike mụ agwụghị ele gị o agwụghị ele gị nwanne ali ndị ahụ emili agwụghị ike mụ agwụghị ele gị o obodo agwụghị ike mụ nwanne ali ndị ahụ emili n'okesi ọya mụ ndị egwu ụmụ kelele gị ọka esi bido ibe igwu melọmụ araba ego akpagbo nke mụ oji aka ọ nọ mụlụ ya akaghị oke mụ akpagbo n'onwere ya akazi oke mụ akpagbo n'olulu ya akazi oke mụ akpagbo n'iwere ya ụdala obi ka oji aka ọ nọ mụtala gị akazi oji aka ụdala n'ugbo nwere mana m odogwu ego ozi maka oli akụrụ uche chukwu adamala obi dị ya anyị kelere gị nwunye akpa mbọ oji aka ụdala akazi nwanne m daalụ anyị nwere ekele mmanụgo ji akọ ezi mama gị ezi ka anyị kene ya ezi nna ya gazie aje nwa na kelekwe Ikechukwu Mike ike ọra odogwu na ndụ ọga akazuo akpa mbọ akazuo oji aka ụdala ọ sị ka anyị kene ụlọ ọnịa obodo nnadị ọhịa mụ nnadị nanị ya araba badasi ọhịa mụ badasi bụ ọhịa ajọ oge nnadị badasi bụ ọhịa nwale bati n'obodo ọrịa na m eziokwu akpa mbọ akazuo ụdala ọ sị ka anyị kene gị akpa mbọ big odogwu adịa ude obodo oge bụ akpebe ege bụ ọla mbe obodo oge bụ ọhịa mụ ge bụ ọla mbe ọnụmalịa ge bụ ọla mbe nwanne mụ nwelie obodo oge bụ nke mụ nwanne mụ nwelie araba ọka esi bido ibe egwu malọgụ araba ego Gabriel Olambe zomu na nam odogwu ego ya maka ọzọkwa ili ego kesele azọbi ọgalụ n'elu odogwu ndị a adịa obodo kesele ọhịa mụ nwanne mụ na ya ọnụmalịa kesele nke mụ ndị bụ mụ kirili gị anyị bụ nne mụ nwanne mụ na ya o araba ego amechi cheke nwanne baba o araba ego obi na-akpebe nwanne mụ zuru ya obi na-akpebe nwanne mụ nwere ya obodo nwa mụ akpebe ndị egwu ụmụ kirili gị obi na-akpebe ọmakara ya odogwu ego adịa landlọdụ obodo jideọwọ ya eme ụgwụ sọ n'ozuru ya ejideọwọ nke m ụgwụ sọ nọ na ya araba ọfọ nke m ụgwụ sọ n'igbo ejideọwọ nke m nwanna anyị ndị ahụ ebili ụgwụ sọ nke m nwa jeli ndị ahụ ebili ụmụ akpebe nwanne m nne ya o araba amechie njeke nwanne bụ aba Chuika bebe nwanne m nne ka nnukwu mmụọ Chuika bebe nwanne m so na kalecha Chuika bebe nwanne m nne ya o Chuika bebe nwakpalakwụ landlord ka ịbụ nwanne m amala gị ụlọ ya Chuika bebe nwanne m zụrụ ya Chuika bebe odogwu na Nnewi landlord ya maka Sunday ewu nọ ọgala nwata ado cheke nwanne papa na ya nke isi bido ibe egwu malọbụ araba ego omigbo ka anyị na-abaghị Indonesia obodo ka anyị jeze Indonesia obodo ka anyị na-ebe Indonesia ka anyị biri obodo Chukwu ebuke na ụmụ Anam ụmụ Anam ndị Indonesia